Hey, Okuma. Now I'm sure they can just talk more. I'm just forgot on come. Hello. Nah. Which is Susan. Now, go my who is in the creatures? What has that on? So good. Ebe ọkụm nọ. Uncle, Uncle nọkwa ya? Oh, yeah. Nwa gị nwoke. I'm 80. Hey, Hey, God. 70 years old man. Yeah. Okay, do I have home na phone? Uncle, ewe ni wena ọkụ. Welcome. Ukwu m na-ehe. Mba ọ bụrụ asị, bụrụ asị. Ịma na anọ n'oge ọrụ. Mba ya o kwesịrị. A na-emekwa? Anyị na-anwa. Mmemme mmụta ọjị. Mba don't worry. Akwụkwọ ọjị asị fie nji bịa wee ọjị ọsọ obere ihe ka m ji bịa maka. Anyakwa na nne gị agwa m na igotere moto. Anya nọdụ. And ka a na-ayọ yọ moto ka a na-emepe ọzọ enwere achọrọ m ịrụ ụlọ na Anangoro na side ebe elu. Data na that 2 plot ebe na single na nke igoro nke Simon Eke. Nke Simon. Ha! Achọrọ m ịrụ duplex ebe ahụ. So aka nsị ka m bịa gwa gị and echi ka m chọrọ ije chiche so ebe a mara ịghọtago. So that is it. Ịtagharị nwa m. Ihe ga-eme imere ka esi eme. Otu esi eme ka esi eme. Mmeje confirm nenesiere gị ịmago na ajụ mmadụ karịzi n'obodo a. Ka nje nenesie onwe ihe adụ. Ka nje nenesie wepụsị ụmụ ihe. Mmemme. Jisi ike. Chukwu mgbe anyị nọkwa n'ụlọ tere anyị kwanụ. Mgbe anyị nọ na eju na ya emenwe okwu ihe niile na gụnwa 20 something years ago bụ moto na-arụkwa ụlọ anyị ekene dịkwara Chineke mgbe ka m gabazie onwere ebe m na-aga kịta ịghọta nsogbu adịghị m ga-anachite azụ o nwere ihe achọrọ ma bụrụ ka m ji goro ọkụkụ m ka ị bụ na ihe ego m nwere ugo nwa nwekwu ya nsogbu adịrị ka m gbadaba jisi ike udo okay ma ego taba na-eweta ego ha nsogbu adịghị oke onye nke arụgo nke arụ amechi na-abịa ịrụ ma nwa m arụbeghị dịgị ka ọ ga-eme nwekwa ego ọtị bịa gwa m na ha chọrọ ịrụ ụlọ ọ bụ na m ma ọ bụ gị ihe agbada ebe na-agụ nọ ogugu m onye arụ nkwe n'ụlọ a onye arụ nkwe ọzọkwa anụ ụkwụ na nsogbu bido onwegide nsogbu ya rịa ma moto ahụ ọ ihe m na-ekwu anyị kwuru akụkọ ifi na-eme ya nna abịa m ka m mepụsị agwa na gị na mma bịa na abịa m ka m mepụsịcha ihe a ka dị kịta ka m na-erute nke na ọkụ mepegodi ya afọ gị na-emere na-afọ nke a ka anyị jee n'ụlọ jee kpaa ya mepegodi ya first afọgodi ihe na-eme ebe a first mepegodi ya mụ ime hapịa ọkwa mepe ya isi n'isi ga-ama nte ebe a mepe ebe a mepee ebe ọ bụ n'isi ga-ama nte ebe a oke ichere m amara ibu n'obi ime ọ na-amacha m ibu n'obi mere njide ebe a nọrọ chere gị echere oke uchere adịrị ya ọkwa m oke ajọ mmadụ n'ihu oke ọ kpụtara m ego ịdịrị ọhapụ na ngo moto ọkwa ya nsị gị na nchi ịrụ ụlọ ị bịa na ana m na-atinye ọgwụ ebe ahụ ka m bịa ebe ahụ bịa nwụrụ ọbịa ọkwa ya ọ ya mepee ebe a mepee ihe ahụ asị m gị mepee ebe a mfe isi ga-ata ebe a orubenu na asị gị o nwere mepegodi ya first ọkụ mepee ebe a amaechi ọkụ mepee ebe a amụsara na go mepee ebe a isoro m igburu nna m na-achọkwa igbu m ọkụ ọ kara gị mma ife ike ime m kịta ọkụ ya ọ kara gị mma onye aka ndị ajọ mmadụ niile jere nsị na anwụ uche na m amara iwu macha n'obodo a mana mụ na unu n'obodo a mụ na unu